nna m ukwu. Sitiri mu di ka ya nwa ọkọ ka nwa nchọrọ ịga. Nna m ukwu. Adaku Ada Baby. Adaku. Nne. Nwa m biko jee sikwara nna gị nni. Na ọ na-eje ọgbakọ. Biko jee sikwa nni ka enye. Emisi ọkọ ike awugo mo eba. Yeah. Ready. Because what tells me my kind of job and tell you now. Okay, never can ever. Adaku. Come banana you look come on you mo akwụkwọ. Mo zuba go ni ho. Eu falei nossa. Não. O mais nessa já tirei o item. Ué. Eu pensava um louco. Não. Ada. Only one day ka aka na-eme ọgụ na ọkụ na-enwe enwe na-anyụ anyụ. Mpọkwa since ka na-etinye ọkụ, ntinye ọnụ anyụ. So ọkụ ka ị nọ. So ọkụ onye o. Na ndị ikwu ka eti since eji eweka ibe nga ka ị tọ na ọkụ. Ndị oyibo redi nna. Ọgwanụ mmiri mara nkụ ahụ. Ọgwanụ mmiri mara ya mere o jiri kwe nwụrụ. Ọkwanụ ya mere o jiri kwe nwụrụ ọkụ. Mmiri mara nkụ. Ọkwanụ mmiri mara nkụ. Ka anyị dị obere nwa ka ọ nwe ihe ọma nwatakịrị nọ n'ụlọ akwụkwọ. Ọkwanụ ihe ụmụazị ka ọ ma graduate. Onwe ihe ọgwụ nwa nwekwanụ nke ọma. Ọkụ ekwenụ ihe ngwụ ne. Hey! Enukwa m. Na ọ graduate. Ha ma abụ ka ọ ga-amaghị esi ihe oriri. Nna anyị mọkọ n'ihe. Ada ka na mere m nri. Mkpere ebe tije. Ngwa. Ebe dị n'ilu unu. Na mere ka ndị anụ pụọ na-eji. Ọkwanụ obere nwa. Obere nwa ka ọ nwata. Ọ nwata. Agwakwara ngo hafi ya kwa obere nwa ka ọ. Obere nwa ka ọ. Na ihe bukeje. Obere nwa. Ọkwa no nwe nke ma bankete nna ga ọkwa no na. Ona ka ọ na-adụ. Ana ba agba ibe a na-akọ. Ọ na-adụ ka ya asị na ụmụazị niile. Ụmụanụ ịsacha nke gị dewa kwara abịa mere mkpọwa. Asacha abịa mere mkpọwa ka ọ. Bankete nwa m. Ọkụtara gị mkpa anwa. Bankete nwa m. Nwa njije London. Nwa njije obodo oyibo. Kurukuru nwa ka ewu. Adaku. Obele nwa. Nwa m nga. Je gote ibe. Je gori ibe. Ibe ọ na-era ikiri golo eri. Nwa njije obodo oyibo. Amụkwa nke a na-akọ. Ọ sef na tele ebe anụ nwa nke na-eti he ya ọ ga-enwe ka ọ ga nwoke nwa nwaanyị. Ọ bịa nwo ị na-eme ihe na ọdụka. Bankete. Akwa nwa. Tomato juice nwa. Ngwa mechi je gori ibe ọ na-era ikiri irie ya. Mgbe nwo ji nata abịa chọwa ibe. Bịa nje hụ ya ọkụ. Nwa. Nna m onye mụtara odenwe onye mụtara ebe kama o ji enwe aṅụrị ibe Chukwu mere anyị nwee graduate be m ọ na-agbasa mba ọ na-eri nri paketi ikuku n'okwu ibe ma okwute ha n'elu ikuku n'okwu wee nọ